Ndewonu ndị ọma ndị Igbo mụrụ nwa ekelekwa m Igbo mụrụ m ekele m no. Abụ m Amarachi Atama, onye nke unu na-akpọ Nwadịọra Mma. Tata anyị abịakwa ọzọ n'ihe onyonyo ahụ anyị na-akpọ Ichekwu. Unu mara ka anyị si eme Ichekwu. Ebe anyị na-akpa ihe na-emetụta anyị dịka ndị Igbo, ihe na-enye anyị obi ụtọ, na ihe ọzọ na-eme ka anyị chemie echiche. Ụbọchị nke ọzọ anyị na-ekwu maka ịlụ nwaanyị na otu anyị si alụzi nwaanyị kịta n'ala Igbo. Ogologo ihe anyị na-ewepụta akwụkwọ ihe niile a ga-eme na nke agaghị eme n'ala Igbo. Nke taa asị m ka anyị kwuo maka ikwa ozu. N'ala Igbo nwere ọtụtụ ka anyị si akwa ozu. Ọ eziokwu na asị na ọ na-adị mma na ọ bụrụ na ụmụaka lie ndị mụrụ ha, ọkacha ma ọ bụrụ na ha akaana ihe a ga-eji wee rie ezigbo oriri, mana ọnwụ ọbụkwa na oriri. Mana ọkacha ma ọ bụrụ na mmadụ nwụọ mgbe ọ kago nke a kata nka ọ dịka nọọ na-asịzi onye anya laa n'udo ya gazie ebe ezumike, maka na otu anyị si ahụta ya n'ala Igbo. Onye ka ọnwụọ ahụza ya na ọ bụzi na ọ sozi na ndị nna nna anyị ha, ọ bụrụ ndị bekee asị na ndị ancestors, ndị na-ene anya n'ụwa na-eme ka ihe dị mma, ndị na-echere anyị. Mana nke kachacha njọ bụ mgbe onye ntorobịa nwụrụ, anyị agbaba ọfala. Ya n'ala Igbo taa bụzi onye ntorobịa nwụọ, anyị agbaba ọfala, anyị eriwe oriri, anyị egbube efi, anyị akpọba egwu, anyị na-eti mkpu na-eme mkpọtụ maka na onye ntorobịa nwụrụ. Ndị Igbo bụ ihe a bụ omenala anyị, maka na nne m ochie gwara m na mgbe gboo na ọ bụrụ na onye ntorobịa ma nwatakịrị nwụọ, ana na-eju oyi na ukwu osisi ma anụmanụ ihe niile dị n'ala na-eri uju. Ya onye ọbụla ga-anọ na ọnọdụ iru ezigbote uju maka na ihe arụme, ọnwụ erughị eru, ọnwụ mberede. Mana tata gịnị na-emezi? Ọ bụrụ na nwatakịrị nwụọ, anyị agbaba ọfala, kpọba ndị egwu, kpọba ndị ori, sibe osikapa akpa one ma one, si ofe akwa, ofe nke ofe nke ọzọ, na-eri oriri, na-aṅụ mmanya, na-agba egwu maka na onye ntorobịa nwụrụ. Kedu ụdịrị omenala anyị na-eme kịta? Ekwu asị gị na onye nwụrụ nọ, amaghị m iji ego na-emezi ahụ. Ụfọdụ oge anyị na-eme nzuzu, ọ dịza ka ya na-asị ọnwụ bịawazịa. Ị ga-ahụ nwatakịrị erube afọ 5 ma afọ 10 nwụọ, kama a ga-eje rie uju, jiri nnọọ nwayọọ wee rie uju, wee wepụ anya n'ihe a. Anyị agbaba ọfala, dịbe oriri, mebe ihe a niile. Kedu ka ihe a si wee bụrụ omenala Igbo? Ndị Igbo, kedu ka o si bụrụ omenala Igbo? Kedu mgbe anyị si wee rute ebe anyị nọ taa, nke bụ na onye ntorobịa ga-anwụ, ọ bụrụ ọfala ka anyị na-agba? Ndị Igbo ka anyị chemie na ihe a wee mebe anya, dozibe ebe anyị, maka na ihe a bụ ọtụtụ ihe anyị na-eme n'ala Igbo abụghị omenala anyị, mana ndị ọzọ kwụ ya akpọba ya omenala anyị. N'ala Igbo onye ntorobịa nwụọ, ọ bụ ihe iru uju, ọ bụrụ ihe a ga-eji ogbọba ọfala, ribe eriri, kpọba efi, gbube nke a, mebe nke ọzọ, kpọba ndị mmadụ ha bịa rie oriri. Ọ bụghị ya cha, ọ bụghị ya, maka na ọ bụghị ihe na-enye obi aṅụrị. Ka anyị chemie na ihe a, dozibe n'ụba anyị mara omenelu anyị na-eme, ka anyị wepụcha ya, mebe omenala, mebe ihe na-egosi anyị ka ndị nwere uche. Maka na onye ntorobịa nwụọ na-agba ọfala, onye enweghị uche bụ nke ahụ. Onye ihe na-afụ ụfụ n'obi, ọ na-afụ m ụfụ ma nhụ ya. Ọ na-emezi ma nke ndị bekee na-akpọ souvenir. Onye ntorobịa nwụọ, nwatakịrị akwụkwọ nwụọ, eme souvenir na-enye ndị mmadụ. Kedu ụdịrị ihe bụ ihe nke ahụ? Nya anyị na-asụ ọnwụ ya bịaba ka ọ gịnị? Anyị na-erizi oriri maka na onye ntorobịa nwụrụ. Ihe kwesịrị ka anyị nọrọ n'ọnọdụ iru uju na-abụzi ihe na-enye anyị obi aṅụrị. Ndị Igbo, ka anyị chemie n'ihe a, ka anyị chemie n'ihe a wee dozibe ebe anyị, ka anyị wepụwa aka enwe n'ofe. Anyị mara ihe anyị na-eme anaghị enye anyị be anyị obi aṅụrị. Anyị mara ihe anyị na-eme anaghị eme ka ndị ọzọ na-ahụta anyị ka ndị nwere uche. Ka anyị kwụsị na ya. Ndewo.